nkwụsị dịrị onye na-anụ anụ ka m gaa straight to the point. Anụ m otu nwanne nwoke akpọ m na phone sị m nwanyị mba nnọọ mza ya sị m na ya abaidala na ya amaghị dịka ala ya mekpọrọ na ya emene ihe na-enweghị ike iji anya ọcha ya eme ma ọ bụ na ya maara nke bụ eziokwu, na ya adịghị proud of ihe ya mere na ọwụ ihe eji anya isi kama na o mene wa o mene na ọnya aṅara ya ugbu na ya amaghị what to do. Si ya nna m gaa n'ihu ya sị na enwere obere nwa mege nnọọ notice me tọnwanyere ya na-eme nnọọ nwa iri n'akụkụ ya hụ na nwa atọ ọ pịachaga ngwa je ya ele ọwa obere nwa beta ebe ahụ agbawala na ya tentem ka ya ga-elenụ m ya enwere ọkụ hụ gị na ya ga-emenyụ ya sị ngwanụ nsogbu anụ ya tera nwa anụ pịa ma makpute gụrụ ya gụrụ rikpute n'ụdị na ọ ihe ọ chọga ya jụọ sọrọ afọ ole ya si ya dị 19 na-aga 20 ya elecha ya nwa ahụ dị ya ka nwa 18 years n'anya mbete ebe ọ si ya eruole 19 na-aga 20 at least na ọ mara na ihe ọjọọ na ka ọma ya na nwa anụ tere bido pepewa chechewa ya emechaa ihe na nwa ahụ na-eme udo ya chọzighị ya ndị na nwatakịrị na-emekwa bịakwa were onwe ya tọọ ya n'ahụ ma gịnị mme ya nwụkwana single mother, mme ya mụrụ ya mana onye tụrụ ime ya alụghị ya mụọ this girl na wụzie a single mother. Mma nwa anọ ka emechara ghọta na nwatakịrị mma ya gbachiri ike, mma ya wee ezigbo nwaanyị kama na nwa ya nọ ahụ gbara ya ọkụ. Ya ebido nwa nga ya aka ya ga-enyere dị gị ya enyekwere ya mgbe ụfọdụ ọ gara bịa sị na mma ya eji ahụ this and that ya enyekwe ya na-enyechekwa ya amazighị ihe butere ya mata mma this girl one on one. From ịmata mma this girl one on one ha abụọ ebido kpakọrịta bịa jụwa ebe kọwara ya ije ụwa ya kọwara ya jọni ya hụta na the woman gbachiri ike ihe arụ ya mkpagwụla biznes ya ahụ na-eme ya nnọọ site obi tii n'ime ya bịa like what the lady ekwekwa nna ọwụ na ọka ala just 38 years old na ihe nwa mụrụ mgbe ọ dị very young no in fact not because na ọ dị obere mere nna ya jiri ọlụhịa ihe o meziri dị n'anya ya gba ọsọ. The lady abịa jụwa ya sị nke ọ na-erute nwa ya nso like this na ọkwa obere nwa nakwa enweghị ihe jikọrọ ya na ya abụọ na ọkwa obere nwa ya sị no na dịka na ọ wee young girl na ọ obere nwa na-enweghị not just enweghị much. This woman ajụọ nwa ya nwaanyị na-ekwe nwere ihe jikọrọ ya na ya abụọ the girl agora mma ya tọra mma ya no na-enwekwa na the brother na ọwee nice brother na-enwe ihe dị ụta na ọwụ ihe this girl bịara bịa gwa ya na mma ya jụghị na nwere ihe jikọrọ ya na abụọ na mma ya dị afraid ka ya hapụ ime mistake ya mere ya jụọ ya sọsịkwa na ọgwụ olekwa ihe ọ sara mma ya sị ya gwara mma ya na-enwe ihe dị ụta ahụ ya amasịghị ihe mega obi ya na-abịa ga ebe nwaanyị anọ na-aga ebe that lady nọ na-aga ebe that lady nọ na ọ dị naanị 38 years na ya nwa dị 41 ya like this lady like ya obi ya na-aga ebe ahụ nwa ya nụtara gawa because enwe ebe ọ mụgọ ọrụ o lele gwa ya ka enwe ebe ọ mụgọ ọrụ ya gawakwanụ ịmụ ọrụ ya ejiri nwayọ tekwute mma ya bịa gwa mma ya obi ya mana ihe emege nwere ote ọ dị but na everyday ka likeness ya nwere for this woman ji grow na ya like this woman too much. Ewekwana the woman ekwere ọ ya ka o kwere ya na ya abụọ ebidekwala no mewe one or two ya na-eme ya ntụ na ka nwa ya hapụ ịma ya onwe ya sịkwanụ na kwesị ka ya nye nwa ya respect na since ya ejiri mụ ya na ya wuru model nwa ya so mana otu o shiri dere na ya agbalịala ya tala ahụhụ na ya hụ di ya ga-alụ ya na nwaanyị nọ ntere bido emewe ihe na nwaanyị mba nnọọ na conscience ya egbuola ya egbuo ya amaghị otu esi agwa this woman si na enwere ihe ya na nwa ya nwaanyị mere na ya amaghị otu esi agwa this woman. Ugbu a na the girl achọpụtala ya gwa the girls na ọkwa mara ya na ya abụọ tụrụ mmanya ashị na ya dị very sorry na ya likere mmanya na ya ga like elu mmanya this girl agbaba isi pịa n'ala na ya ga-aṅụ poison na ya ga-eme ka in fact na ya ga-agwa ya mmanya ya gwa ya sọ gwala ya mmanya na ya ga-eme ka shọ na ya gbaghala mmanya ugbo na ihe niile jikọrọ ya na mmanya ga-end ya na so na o shi na azụ ya gakwuru mmanya na nwatakịrị na-eblemzie na-achọzi kọtụ enweghị ịma ya ube n'obi n'ihi na ya likela this woman too much nke ịlụ ya alụ na nwaanyị mba na ya amaghị otu esi agwa this woman na ụdịka nwaanyị a ya hụrụ na ya na-eme na ọnwa anwa gwa ya na enwere ihe jikọrọ na nwa ya na the woman ga-akpụ ọbụ na ọ gakwa ekwe ya again and ya chọrọ ịlụ this lady
na ya dị confused, ya ma what to do. Ụmụnne m, okwekwule kwucha nsị ya ịnakwala adịla confused, enwekwala ihe ga-eme nga hot or that girl in order to have her mother. Karma is real. Ọ na-ehi ụra. Ị tụrụ the woman ashị, ihe mere na ị ga-agwa ya nke wee eziokwu. Ọ bụrụ na ọ like ya otu isi like ya, ụna ga-eme omenala, ụna abụọ cleanse ọnwa ọnụ, enwe ihe a ga-eme itinye na ụmụnna a ga-amarịrị ihe a ga-eme. Ị gaghị hapụ ime omenala ahụ gị ga-alụrụ that woman ebe ị mara ịrịala nwa ya elu. Ọ dịghị mma, ọ jọrọ njọ, jọgbu udele na njọ. And ị ga-agwarịrị ya that woman were nice lady, o deserve ịma nke eziokwu, ma ṅụ ma nwa ya nwaanyị tọrọ ya shi. So ị gaghị aga further isi ga agwa this and that. Ya sị na ya ekwele the girl nkwa isetụla wute ezigbo ego. The girl si ya ya na-enweghị ike ime na ya nwa likere ya, na ya likere ya na otu ya shi like ya na enwe nwoke ọzọ ya ga like like that. So ya achọghị ịma ya na ihe ya na mme ya mege na ọkọ ọtọ ya off. Ụmụnne m, mgbe wee sị nwanne m nwoke, itijikwa ọgbaghara n'etiti nne na nwa. You are the obstacle, the intruder, the stranger. Ị ga-emezi ihe imebiri. Allow this thing to take its natural course. Ihe mega jọrọ njọ, jọgbu udele na njọ. You must let the woman know. Mee ka ọ mara. Ọ dị very very important. Ụmụnne m, ewu nwoke nọ ngalana. Mgbe ụfọdụ ị ga-asị ka ị ga-esuru ụtọ, irute nga onye ama. Ọ dị mkpa ka ịma ihe ị na-esuru ụtọ. Gị lechaa nwaanyị, gị hụ nwa agbọghọbịa na ihe ibi enwe ihe ị chọrọ ime with this lady, na o ruo na ọlụlụ na ị ga-alụ ya, ọ baghị uru ịga ka ị ga-esuru ụtọ. N'ihi na ụdị ndị dị ụtọ ọwụ ha niile ka ị ga-esurugachi ike. Ụfọdụ ụmụ nwoke abanye na ihe ha na-ama otu esi apụta ya, ọ ngaga ka esuru ụtọ. Gị hụ nwaanyị ịma na ọrụ ihu ya ifu na enwe ihe dapụtara na asị gị ga-alụ ya, ga-esi mbọ ga-alụ, ọ baghị uru ị ga-esuru ụtọ. Ụmụ ihe esuru ụtọ agachi ike. O ghele ụfọdụ ụmụ nwoke aja, ruo ụfọdụ ụmụ nwaanyị aja. Mara ihe ị na-esuru ụtọ ka ọ hapụ iwu na ihe isuru ụtọ ga-awụzi obstacle nyere mgbe obi nke emepe onye Chukwu kere gị na ya abụọ. Nwoke n'ugbo ahụ na this lady ọ masịrị ya, ọ bụrụ na ọ na-enyere this girl aka ma hapụ na iri ya elu, dụọ ya ọdụ sọ gịnị ka ọ na-agbaza na maka na obere nwa. Play the role of an adult ebe nwa a nọ, mechazie mata mma ya. Eche m na ga-enwe obstacle. Nwa asef ga-eji emere nna. Mana ị hụrụ nwatakịrị ahụ gbara ọkụ, ị mana agwa ya notice m ya ọgbazaga, ị ga-adụ ya ọdụ nye ndụmọdụ. Gị ga na-atakụrụta chuzizie gazi ntụ ga fall in love with nne mụrụ ya. Ụmụnne m, ele note eshi ekwukeligbo elu. Enwe ihe ọnụ ga-agwa ya, ọ na-agwa ya. Enetere ugbo etere ụsọ. Ọ ga-agwagodo that woman. The woman lecha, ọ gbachaa lụghachita, ọ gbagba obi ya ka na ebe ọ nọ, ọ gbagba obi ya ka na ebe ọ nọ. Amara ihe a ga-eme. Nwatakịrị na-ekwu okwu ya bụ nwa ya. Ya elekwe na ebe ọdọ sọ like hụ nwa ya. Ikekwe ya nwa ga-eji aka tọkọtụ nwa ya. Enwe ihe a ga-eme, we send ya back to school. Nwe ihe a ga-eme. Emezi omenala nọ n'elu ya, ga-cleanse ha na ihe ha mere. Ya awụ ịgba nne na nwa o jọrọ njọ. Once ịrịrị nwaanyị elu, ma nna ha na nne ha obi. Ma nwaanyị ọwụ nwaanyị isi ekpe, ma di ya ọrụ ndụ ikekwe agbasara ha agbasa, ma di ya ọnwụra. Once ịrịrị nwaanyị elu, ụmụ niile nwaanyị ahụ mụrụ, ị kwesịrị play the role of a father n'ime ndụ ha. Ọgọdụ ma iji ha ego gị jide ndụmọdụ, jide ha ụgwọ ịgbazi ha olu. Iji ndị ka nwaanyị ụgwọ eri ha elu, ọ jọrọ njọ ịgba nne na nwa ọwa arụ. Ụmụnne m, ọ nga ọha na m na onwekwa ihe unu ga-atụkwasị ya, unu atụkwasịra m. Udo dịrị ọnụ.